anọ m Nkwọ Nnewi right now. O nwere ife ndị mma na-abara complain na ọsụfa kwụọ 3.1 million naira. And without paying that money, government will demolish their shop, and after government will demolish their shop, they will take it from them. And if you have it now, one day will 1 million naira on their account. So they don't have it. One day 100,000 naira. Okay, I'm a big fool. I see I pass here. I see I how will you find out when you see? No, okay, 3.1 million naira son gapu. Money will 100,000 naira account. Man, I can't wait to move over line. I'm a mobile go na line na shop. Onya? Jim Wobodo. I'm a mego on a line na shop. I went all on there. And I wasn't for me. Okay, not with the So, chairman, local government now demolish shop Mommy and one. Mommy Agazaga in India. Or is it stranded? And also Nayad. Wickedness. Because when everything to know, you know, son of 3.1 million naira. What on the phone? What on the phone? Okay, down keys. Okay, church. Also, 4.5 before. So after 4.5, okay, let's go to 3.1. Now, fufu. 9 ata. Bikonu, kind of for mommy, Bikonu. The person forward there take your permission way forward there, which I am not standing here to deny the fact. My name still remains Elo White Abbas. I got and in the day, I take that record. This same place can take it, and on a market day. That the one a market day. Some of the reason why after in the jazz fake paper, but even Nkwọ Nnewi better take that record. Shaman, I had aware of it. I don't know the headache to hear me exist. Get a can now potassium. So after me, I know online. Because Hankuru, more personally, who Soludo Kakamisa, Baranako, because I'm from Orion and Navy. I'm not saying this against Soludo. I'm not saying this. Can we put so? Can we put so? Ashishi Soludo more. Now we got second tell. You Hankuru online, Soludo, but I was saying Maka. Marifo, you made I in Hana Ghana. Naiwa mobile in a tafu. After credits, I butchana yele. Some of them since this year rice na that. Sometimes when we can buy rice na 70,000 or that 65,000. And I have a share gap 17,000 naira. If I know you when you mark a Soludo, we find a yo. And when you will be against Ochichi Soludo, the only now woman from the reason I will be an Nkwọ Nnewi interview. About Shaman or Boris. Also, how can I interview? National interview, but apart from me, let them go and meet the women. Chele. Condition hang along. So, Oburuna for that money, 3.1 million naira. They will demolish it and the shop will go and go. December. I have a
nke ha lụrụ alụ bifọ mmiri na-eyi ụka ọgba mmiri na-eyi ebe so ha hapụghị ka anyị were aka anyị rụọ. So Gọvanọ Soludo biko ụmụ ogbenye na-ebe akwa biko sir, you need to do something about this. Biko onwe ndị enwewu 100,000 naira 200,000 naira ọ demolition. Ndị na-ebe ahụ ndị agbaedo esonwuru onye agbaedo nke bụ eziokwu ka m na-ekwu ọ na m ekwu nke bụ eziokwu a na-arịe m ibe m na-ekwu that na the beginning of ịbata ebe a somebody gwara ha bata ebe a na ọgbọrọ snap ka agwụ n'ahịa arụ zone na-aba ka agwụ na chọrọ ịrụ ajụọ na achọ niile ka yara asị mba n'ọsọ zone na-aba ebe ha fụrụ ebe a na-eme offload credit offload ka anyị na-eme ebe a onwe onye ụfọdụ ji 100,000 otu na-ewere azụ afịa ebe a. First one ha wetara anyị form no information si anyị kwụọ 4.5 million nke mechaa dịka a na-ekwu dịka ọ na-ese okwu ha wee na-azụ kwụsị ya wee nezie nkike ịkpa the second one wee megịnị wee sị anyị na ha beziri ya ego next na anyị ekwụsị 3,100,000 gwana m ebe ya esi wetie. Soludo wu ezigbo mmadụ. Soludo is a good man. Anyị bụrụ ibe ọ na-arụ n'ọfịa ọ na-arụ ezigbo ọrụ mana o nwere ndị na-achọ ka gịnị ka ọchịchị ya daa echezona nechere anyị anya otu egwe uche amam ya agụrụ n'okongwu anyị know Chizona very well otu ọnwụ na onwe ndị na-asọpọtụ na-agba ya aja ka a bịa gịnị bugoro ego ụmụ nwaanyị mmadụ ebe a nke enwe shọpụ arụ na-azụ ebe a shọpụ arụ na-azụ ebe anụnwa shọpụ ahụ arụrụ shọpụ arụcha ele ha gorie denụ ndị n'okpuru ebe a was friji wu ndị ha nyere gịnị free shọpụ ahụ arụchabeghị ya họrụ dị ebe ahụ arụchabeghị ya na-eri uchu frọntụ anyị ebe a anyị gwara na ife chọrọ ka o mere anyị ogene ka o doziere anyị ihu ebe a ka ọ maa mma ka anyị nwechasị ebe a na-eme offload mana echezasị mba agwụla anyị goto ebe a offload ebe nne dị compaded onwe ebe a na-aga ebe a ruo moto ahụ ebe no parking no place achọ ka ha rụọ shọpụ n'ihu ebe a ka a kụruere anyị ego 3.5 million ahụ ogene ka ọ nọsịrị ya kịta si anyị na ọnwụ na akwụghị ya before dị gịnị November akwụchaghị ya na anyị jide budoza ekwetụrụ anyị ebe a ife na-ekwu eziokwu aji m aka nna bụ were ekwu ya ọ bụrụkwa asị anọ m agba were ekwu evidence ka ntụ ebe a anyị nwere evidence eji m iwu were ekwu ya ịchụrụgoro m egbe ebe a mmakwa nke eziokwu ịchụrụ m egbe echi kpotekwe n'ụra mfa ka mmadụ ekwu Soludo ezigbo mmadụ ife anyị na-ayọ ogene ka ọ gosonara anyị gịnị meyọ ha wepụrụ anyị aka ebe a ka anyị jiri aka anyị wee rụọ shọpụ anyị for how many years mmadụ gara ebe anụwa ha jiri aka anyị rụọ shọpụ anyị Soludo ife a ka anyị na-ayọ anyị atịrị gị akwụkwọ mana gịnị tiwepụrụ anyị meyọ na chi ha na-egbewu anyị ebe a biko ọyị anyị na-ayọ n'ihu ụmụ nwaanyị ebe a biko nu some people say ụfọdụ elena shop ha because of this thing ụfọdụ kịta ụfọdụ na BP because of this thing ka a ghara ịwụ na emechara nke anụ na-arụ ebe enyi onwe nke anụ mgbede ebe mmiri na-ehi ebe a ndị mmadụ na-agbasa ọsọ ebe a ife a na-arụ aghọta ha anyị agha azụ afịa niile dotechara anyị nwezibe anyị na-azụ ebe a onwe ebe na-azụ ebe ego onye ọ na kịta agbadichego Soludo biko ife anyị na-ayọ anyị tere akwụkwọ nke mbụ anyị atịkwara nke kịta mana ife na-agwa gịnị bụ echezona ya pụọrọ anyị n'ihu afịa anyị ka anyị zụọ afịa anyị chiama na ebe a kwuo ụnyaahụ ọsịa si niile ọ sịrị ebe a anyị na-awa ọchịa azị ka anyị kwuo okwu ọsị mba na ha ọgwụgwọ ka anyị kwuo okwu ọ na-ekwu nneke na asa maka na ogene nye nwa ka enyere everything ka o were rụọ afịa biko kpọtara ọsọ enyemaka Soludo you're a good man you're not a bad man anyị gbara ọfụma biko nyere anyị aka ọyị anyị na-ayọ ụmụ nwaanyị a nọ n'akwa ndụ mama biko nụ
Governor Soludo, please do the lighting. Please do the lighting, Biko.